mara unu mma ụmụnne m, ihe dị mma mere unu, arụ isi ike wara unu ọjị, ahịa afọ ọma na ihe ọma mere unu. Ana m ekene unu niile na-esonyere m n'obodo ọbụla unu nọ, unu niile na-ewepụta oge na-esonyere m, na-etinye ike unu, ume unu na oge unu, ọ na-akwadokwa m. Asị m ka ihe ọma mere unu. Ọ bụrụ na tata bụzi gị ife iru maọbụ ịnụ olu ma onye ifiri iru ya na onye ịnụ n'olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche bụ afa m. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Nwanne m, nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. Ịma isiokwu m, usoro ị ga-esi wee wepụ ihe ilu na ọgbata uhie n'ụzọ gị. Nwanne m, ị ga-ajụ gịnị bụ ihe ilu? Achọrọ m ịsụ ya n'asụsụ ị ga-aghọta. Ihe ilu bụ mgbe mmadụ kwere gị nkwa ihe ọ ga-emere gị, ịtụkwasị obi na ihe ahụ onye ahụ kwere gị na nkwa, ịbịazi n'etiti na-abụ ka onye ahụ meziere gị ihe ahụ, onye ahụ agharịpụ gị. Ọ ihe ilu ka ọ bụ. Mgbe ahụ ibe gị na-eme ha mee ihe ọ gaziere ha, gị nwa mezie nke gị ọghọ gị ahịa. Ọ mgbe ahụ ka ihe ilu batara na ndụ gị. Mgbe ahụ ibe gị ga-eme ha jee ije nweta iru ọma, ije ebe ahụ iru ọjọọ akpọ gị. Ụfọdụ ihe ndị na-amaghị anya ya esi ebe dị iche iche wee chọrọ gị wee bịa. Onye a bụ ihe ilu. Ọ bụrụ na ị chọrọ iwepụ ihe ilu a, ndị bekee na-akpọ ya lack of favor, promise and fail, disappointment. Ọ na-ewetakwa ịkpa asị, imere mmadụ ihe ọma, onye ewere ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Mgbe a na-ata afụfụ ka a na-echeta gị, ruo mgbe a ga-erite uru dị na ya, anyị ha echetezi gị. Ịtasị afụfụ, onye ọzọ chọ ka ọ bịa chụpụ gị n'afụfụ gị ahụ wee bụrụzie nyanwa ga-eru uru. Ife ilu, ihe ọ na-eme na ndụ mmadụ ebuka. O nwere ihe nwere ike ịkpata ihe ilu a. Mgbe ụfọdụ o nwere ike ọ bụrụ na mmadụ ibe gị na-ewetara gị ihe ilu a, maọbụ ọ bụrụ ihe ị metara na-ewetara gị ihe ilu a, maọbụ ọ bụrụ oburu pịa ụwa gị na iburu ya wee bịa ụwa, ma ọ bụzie ọ bụrụ na ụmụ mmụọ onwe gị ị na-anaghị enye oke bịara bịa kwuchie ụzọ si na ha agaghị ekwe ka ị nwee ọṅụ na-abụghị na ị nabatara ha na ndụ gị. Otu a ka o si abata. Gị bụ onye na-anụ olu m na-enwe ihe ilu n'ụzọ gị. Mgbe ọbụla anya mmiri arịrị ka ị na-akwa, ị na-ata ikikere eze, ị na-ebe akwa abalị. Mgbe ụfọdụ o nwere ihe ị na-echeta obi a na-enu gị inu. Ọ dịghị ka ị dara iberibe mgbe ị na-eme obiọma niile a. Mgbe ụfọdụ e nwere onye ị ga-eme icheta obi a na-ajọ gị njọ, o wee bụrụ na ihe ilu onye ahụ megoro gị. Mgbe ọbụla ka ị na-akwa arịrị n'ụzọ dị iche iche, ọ na-emekwa ụmụ okorobịa n'ebe ụmụ nwaanyị nọ, ife ilu abịara ha. Ọ na-emekwa ụmụ nwaanyị n'ebe ụmụ nwoke nọ, ife ilu abịara ha. Gị nwa bụ nwaanyị sowere nwoke mgbe na-enweghị ihe o nwere, nwoke ahụ wee nwezie ihe o nwere, ọ dịzie ya ka ị maka o si wee bido, ka ị fụchago ya, o bidozie gbabaziere gị ọsọ, o bido zewezie gị, chebezie mgbe ị ga-eme ofu omume ọ ga-eji wee gụọra gị iwu, ọ kwazie gị, ọ kwapụ gị, chọtazie onye ọzọ ya na ya na-abụ ga-ebidozi, onye na-ama adị ka o si wee bido. Ihe niile a bụcha ihe ilu. Ị nwere ike nọzie narịrị mgbe ihe ndị a na-eme n'ụzọ gị. Ụfọdụkwa na ụmụ nwaanyị bụ mgbe nwoke ahụ na-enweghị ihe ọ bụ, gị ga-abụ onye mgbazi ụzọ na onye ndụmọdụ wee nyere ya. Eziokwu na inyekwa ahịhịa ego, mana ị bụ onye ndụmọdụ na onye mgbazi ụzọ wee nyere ya. Mana mgbe ọbụla ọ fụtawara onwe ya, ọ dị ya ka ọnọdụ ya agbanwego, ifuzie ka ọ ga-akwachapụ gị, ọ gụbaziere gị iwu. Ihe a niile a bụ ihe ilu nyere gị bụ nwaanyị. Otu a ka ọ dịkwa na ebe nwoke nọ. Ọtụtụ ụmụ nwoke bụ ndị soro nwaanyị mgbe nwaanyị na onwe ihe ọ bụ, bụrụ onye ndụmọdụ na onye mgbazi ụzọ nyere nwaanyị.
ozugbo nwaanyị a ọ na-adị ya ka onwego ihe ọ fụwara n'ụzọ ya, nwaanyị akwarazi onye nwoke ahụ kwakapụ ya dị ya ofu akwụkwọ, ọ bụrụzie na ọ bụrụzi level ya ma ọ bụrụ klaasị ya. Ihe niile abụcha ihe ilu, ọ dịrọ mma n'ụzọ ọbụla ya bụ ihe ilu si abịa n'ụzọ gị. Ị nụchara mmadụ ọgụ, onye ahụ ejighị zọrọ ụtọ, ịzọpụtacha na mmadụ mgbe ọ na-afịa onye ahụ arụ, ọ fịabazie ego arụ, onye ahụ ezie gị otu a si eze ihe ọjọọ. Kedu ụzọ ihe inu a si abịara gị? Ọ bụ ndị mere ọgụ ka ọ bụ ndị kpọrọ enyi bụziri ndị iro gị? Kedu ụzọ ihe inu a si abịa n'ụzọ gị? Ngwa tata, ọ bụrụ na ime ihe m gwara gị n'usoro nsi wee gwa gị, ị ga-afụ na ihe ilu a ga-apụ. Cheta na m si na abụ m dibịa nwaanyị ji okwu ọnụ, jiri mmiri na ihe niile dịka chisike ya wee na-azọ ndụ. Nkụzi a ga-azọ gị ndụ ma ọ bụrụ na ị nwee mmasị na nkụzi m, ma nwekwa na okwukwe, maka na okwukwe onye na-azọ ya, na nkụzi a m na-akụzi na ị ga-esi ya wee nwere onwe gị. Ị ga-afụ na ime ihe ndị a m gwara gị na ị ga-enwe nnwere onwe n'ụzọ ọbụla inu si abata n'ụzọ gị. O nwere ihe n'one ihe eji wee mere m ihe ndị a m kwuru. Ihe n'one ihe eji wee mere m ihe a m na-agwa gị ugbu a bụ aki inu na ose ọjị. Aki inu, ose ọjị, akwa ọkụkọ, ma ọ bụ na iwetere nwantịntị ọkụkọ bụ oboro ọkụkọ, ma ọ bụ na iwetere nduru bụ pidgin. Ụzọ ihe n'one a ka ị ga-eweta ka ị nwee ike imere m ihe a m chọrọ ịgwa gị ugbu a. Mana mara amara na tupu ị na-eme ihe mmụọ, nwanne m, na ị ga-amụta ịgọ mmụọ. Ọ bụrụ na ị mụtaghị ịgọ mmụọ, imewe ihe a m na-ekwu, ọ gaghị agazichara gị. Ịmụta ịgọ mmụọ, ọ ga-enyere gị aka, gị na chi gị n'ụwa gị na mmụọ gị niile adịrị na mma. Ka ọ ga-abụ ụzọ ọbụla ọnwụnwa siri bịa, inwe ihe ọbụla a kụziri ị chọrọ ime ha anya, mmụọ ga-akwado gị, ọ gaziere gị ife ife ya, ya mara gị mma. Gị bụ onye nụrụ olu m chọrọ ime ihe ndị a m kwuru, ife ị ga-eme bụ iwetere m ose ọjị, tụchasịa arụ gị dịka onye na-agọ mmụọ, were ose ọjị ise akpụnye n'ọnụ gị, weta ya bụ aki inu, wee were ya wee kwuo, kpọọ ọra mmụọ nwe gị, gwa ya na tata ka gị nwa bụ onye dị one a, ịkpa afa gị, kpaa afa nne gị, kpọzie sọnem gị na afọ obodo gị, n'isi na ihe inu na-echọghọzi ka ọ dị ire na ndụ gị ọzọ. Tụkwasị ya n'egedege ihu gị, wee kwube okwu ụzọ ọbụla ihe inu si wee bata na ndụ m. Kwube okwu, osi na nwoke, osi na nwaanyị, osi na mmụọ, osi na mmadụ, osochi ose ụwa, ọ bụ ometalụ ma ọ bụ nke mmadụ metara n'isi m, tata ka m na-ekwubi okwu ka ihe inu pụọ na ndụ m. Ịtụkwasịcha ya ebe a, kwuchi okwu ihe inu ahụ. Ọ bụrụ na ị mere mmadụ ihe ọma, o ji ihe ọjọọ kwụọ gị ụgwọ, kwuo ya na ihe ọbụla bụ ụzọ ihe inu si bata n'ụzọ gị, na tata ka ị na-ekwubi okwu. Ya bụ ihe inu ahụ, besa arịrị na ya, tụkwasị ya na egedege ihu gị ebe a, wee kwuba okwu. Ikwuchi okwu, ọ bụrụ na ọ promise and fail ka a na-eme gị, ịtụkwasị mmadụ obi, ọ gharịpụ gị, kwuo ya na ya na tata ka ị na-ewepụ ya. Ikwuchaa ya, atụchana ya bụ aki inu, atụchana azụ ya, otu ahụ o si bịa ka ị ga-ejiri, atụchakwana ya atụcha, tụkwasị ebe a, kwuchi okwu, iwerezie ya fichasịa iru gị. Emekwana ificha n'elu, ficha na iji efichasị iru gị, ihe n'ahụ gị niile, inye ya n'isi gị ugboro ino, kwuo ya ume, wee were ose ọjọọ ikpụ n'ọnụ, taa ya, buo na ya, wee were jeje wepụ ya n'iro, ịpụta ịkwọcha aka gị. O ruo echi ya, iwetezie nwantịntị ọkụkọ, wee kwuo okwu. Ikwuchi okwu, ka ihe ịkwụ taa batara na ndụ gị nke ihe inu weta, ka ọ pụọ na mmụọ, pụọ na mmadụ, iji efechasị arụ gị, pịa ya na ana ọnwụọ. Ọ bụrụ pidgin, imekwa ya, pịa ya na ana ọnwụọ. Ọ bụrụ obere ọkụkọ, ikwuchi okwu na ya, ịpịa ya na ana, o mee gị na ọnwụọ. Tupu ị na-apịa na ose ọjị ikpụ n'ọnụ, ihe etinyekwa ose ọjị n'ọnụ ma ihe eme ya nke ugboro abụọ, wee kwuchi okwu, ibuzie ya na ya, ite ose ọjị ịbụọ na ya, ịpịa ya na ana ka ọ nwụọ. Ọ gba shaka nwụọ, i were aka ekpe gị tụtụrụ ya, tinye na laịlọn, wee pụọ n'iro, jee tupu ya. Onwe ncha iji asa ahụ, ịsachapụ ụchụ, ọrụ akụ ma ọ bụ ihe ọbụla, were ncha asa ụchụ, sachapụ ọrụ akụ. Ma ọ bụ na ị nwere ncha iji asa ya, ọ bụrụ na ị nwere, enwere m ncha ụchụ nwee deliverance soap, ịkpọda ya n'aka ma ị ga-enweta ya, ma gị mee ihe m kwuru ka ihe inu pụọ.
ọ bụrụ na nkụzi m masịrị gị, ife ị ga-emere m obi enyemaka mmasị like, ma ọ bụ na ị chọrọ ịjụ m ajụjụ na nkụzi a ma ọ bụ na nkụzi ndị ọzọ nkụziri, ịbata ị ga-eji okwu ọnụ gị bụ voice wee jụọ m ya bụ ajụjụ. Akpọna m akpọ, ederena m ihe odide unu na-ede ha anyị hello, ọ dị amasị m. Biko na unu mara ihe m sọrọ, unu eji ya zeere m ka mụ na gị nwee ike ịgate aka. Mana ọ bụrụ na ihe ahụ m na-asọ ịbịa na-eme m ya, mụ na gị agaghị agate aka. O ruo echi ị ga-afụtakwa fault n'ebe m nọ. Maka gịnị? Ị na-ada iwu m. Akpọna m akpọ, ị maghị oge nna ọfụma na oge nna anọghị ọfụma. Ma ọ bụ na ịkpọba m, tupu ị na-akpọ m, ị ga-ajụta m ma ọ gị kpọọ m. Ọ bụ na nna ọfụma, m ga-agwa gị kpọọ m. Mana ọ bụrụ na ị kpọbazie m, o nwere ike o nwee ihe m na-eme, o nwere ike anọghị m n'ọnọdụ dị mma, obi adịrọ m mma. Ka unu hapụ iche na abụ m eze nwaanyị bi na mmiri. Ọ bụrụ m eze nwaanyị bi na mmiri, mmadụ ka m bụ, ọbara na mmiri nọ m n'arụ. Ebi m n'ụwa mmadụ nke mmehie dị n'ime ya. Abụ m onye mmefe. Aga amasị gị na m abụghị onye mmefe, na m bụ eze nwaanyị apụtazi na mụ adịghị emefe. Enwere m mmefe n'ime m. Ya mere abịa na ka ị bịa nwa m ọnwụnwa, maka na m bụ eze nwaanyị. Ịbịa dagodo iwu, mbịa ngụgba gị, rakọta gị, chịkọta gị. Nne na nna gị mụrụ ga-azụta ha gị, mụnwa ga-azụta gị. Adara na m iwu m, ịhapụ ịbịa gwọra m iwu. Ya mara unu mma, ụmụnne m, ihe ọma ga na-emere unu. Unu niile bụ ndị ka na-esonyere m na nkụzi a. Asị m, arụ isi ike bụ ihe ga na-awara unu ọjị. Unu niile na-akwadokwa m, n'agbanyeghị na ụfọdụ ihe m na-akụzi na unu makwa ya, mana unu na-esonyere m na-akwado, wee na-achị akwara ndị ọzọ, wee na-emekwa ndị ọzọ introduce n'ebe m nọ. Asị m, ife ọma ga na